Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Nze Kasị na ikwikwii nyụrụ ahụrụ wee sị ụmụnna ya kwebere ya egwu. Ha wee sị ya tụfịa akwa na anaghị ekwere ihe ọjọọ egwu. Onye pụtara ụwa si na ihe ọjọọ dị ya mma omume, biko ihe ọjọọ kpọwakwa ya ihu n'ụtụtụ ọbụla. Onye hụkwara n'ihe ọjọọ were kpuchie ya ka ndị ọzọ ghara ịma, marakwa na ihe ọma agaghị eru ya aka n'ụwa. Okwu a na-ekwu ugbu a banyere ọhahụrụ na-agba m anya mmiri, maka ọhahụrụ bụ dimkpa ọma ewu na ọkụkọ maara nke ọma na be anyị bụ ala ukwu. Biko ụmụnne m, tupu anyị atụpụta alo ọbụla banyere ihe mere ọhahụrụ, ọ ga-amasị m ka anyị burugodu ụzọ jide Nwaọhịa na ndị otu ya mgbe ha ga-abịa ọgbakọ n'ụzọ ụtụtụ echi, ka ha kọwara anyị onye bụ onye ahụ ha ji mma kpọrọ mmụọ n'abalị mkpụrụ ụbọchị abụọ gara aga n'ime ịkpa dị n'ụzọ esi ala ụmụnka. Ozugbo Nzeka kwuru ihe a, mkpụpụrụ onye ọbụla n'ọnụ, akpata oyi ju ha ahụ. Ha niile maara Nwaọhịa nke ọma dịka onye na-eme naanị arụ n'obodo. Ọ dịghị mgbe ọ na-abụ amawatụ ihe ọma echeta ya. Naanị ihe eji mara ya bụ ime ihe ala sọrọ nsọ. Ọ dịghịkwanụ ihe arụ ọbụla akpọrọ ya aha na o so were mee n'ala ukwu a na-agọtara ya agụgọ na o soghị, maka na ala ukwu maara nke ọma na ihe ọbụla a sị na Nwaọhịa mere, ọ bụrụgodi na aka ya adịghị ya, mgbazi ọnụ ya ga-adịrịrị ya. Eze Ụzọmezie na ndị ndụmọdụ ya ndị ọzọ dụnyechara aka n'agba na-ele Nzeka na ihe ọ na-ekwu. Nzeka wee sị ha, ihe kpatara m ji sị ka e buru ụzọ jụọ Nwaọhịa na ndị otu ya bụ maka ụdị ihe m hụrụ n'anyasị ụbọchị Afọ gara aga. Ihe m hụrụ karịrị anya m. Ọ bụ ụdịrị ihe a ka ọ ga-abụ anya hụcha ọgba ọbara, mana nke m gbara naanị mmiri. Gbanịa sonyere m ka ịchọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewo, ka o mesịa.